Hello? Wash and cup of tea. Onyema die ihe nke a. If career native doctor na-akọ eri nya, ịmanisha drọda man mma. Ezigbo ahụ adịcha dị man. Ordinary gbara m afa na ihe na-esiri m ike na business m na onweghịzi m na-aghọta. Okay. Ịgbacha afa sị m na onye nọrọ m ka icheke onye nọrọ m o chekicha sị m na onye nọrọ m ụwa bụ my problem me na business mmadụ aga nsị a ka ekwe n'ihe a ga-eme ọkwa ịnọ na ya ana m ekwuzi ka ọ na-abụ ọmụ na gị so mgbe ọ na-ekwu na ọha akpa rice na-abụ with half bag okporoko mụ butekwu one penta crayfish mụ butekwu half penta ose ihe ka na-adịtị m bịa na-agbanwoju m anya o ọ bịa na-agbanwoju mana nke kachasị wee wetazi m iwe n'ihe niile ọ na-akọgheri ebu na ọ sị m na mma ebute 8 gallon of fuel a na-eji na-amụrụ onye nọrọ m ụwa ọkụ ka ọ na-afụ ụzọ ama m na m amaghọ the man o mana according to my father na ọ sị na the man na-afụ ụzọ mgbọdụ ndụ ka ezi eji ọkụ fuel na-eme wit onye nọrọ m ọ chọrọ ịmụ ya ọkụ ọkwara gị nwa na-erizu ihe m na-erizu na mana ihe nji akpọrọ gị hapụgodo onye anyị ọ na-akọ ihe nji akpọrọ gị bụ ịma na anyị bụ na onwe ebe mmadụ fere ego rie nri na ji ahụ ọ na-acha achọ mgbe anyị na-apụ ọmụ akpochi ahụ ya ka anyị jee mara ebe anyị ga-eje si ije arịgodo ịghọta jide afọ wee mara ebe ọzọ anyị ga-ejebe o ịghọta update na update pụtawa na junction kịta pụtawa na junction